anyị nọ bụ Igwe nta maka nta inemanya nta bụ ụka nna ma ga-esi eme ya bụ ụka nna ga-esi eme na na-emele n'ụzọ ụka nke bụ na anyị ga-echeta ndị nna anyị ike gwumara iji ụka ga-anọ ma n'ụlọ na ha anyị ga-azọ ịkpọta eji ụka ọ ga-abụ na ọta mgbe na-eji egburata ka mana ha ga-ejetere a na-echeta ihe na ọ ga-abụ ụzọ ụka ero n'ụlọ ụka awụm ego edome blọk akpụmonu echezo onye nna nụfa bụ ya bụ nta na bụ ichete ndị mụrụ anyị ndị nna nna anyị hetelile ga-echeta atabeta afọ ya mma anyị na ọ bụ sọsọ ndị nne ya na-aba na-emenite ndị nna ya eze ma o budere ha eze oyi na ha bụ ideji ụlọ bụ ha bụ ya kaji ụlọ nna ga nọ n'oge na nwe ya egeji aga atụ ime ọma mụta nwa ya ọ bụ nna bụ isi ma anyị na-eserebreti ndị mụrụ anyị eze ndị nwere ndị ka nọdụ ndụ ndị ga-anọgụ ndụ na ọ bụ ha emere na ndị nọ ndụ nọ ndụ. By the grace of God, Nehamobo Igwe, His Royal Highness Igwe Raymond Emenike Chinyerugo Nkizizi Namalegas Anmayon is a stoke no Mermungadondo Brigwe Alamalaga Brigwe Nachi nta bombosi funenya nta be we ne fukuru nwe na na yo nwe ayo no ndo morian so ma bia be mo so ndile cabinet mle he bia de anyị ya yo no ndo morai so ne anyị le jiko ya yo no ndo morai anyị je ne bu nyi shamala boye kwa ni ego anyị je ne bu nyi shume na chi boye kwa ni ego my jeno nishi makpara yose boye kwa ni ego mama buta so na na ego na nji mo jinde jokonu mbom because we are going there to celebrate them. They are our fathers. Musa kwana na kwashike ya bana akwa nke ne ko yi akwana kwashike ntana bụ baneme ukanda nta bụ Father's Day as no Father's Day na egosiri bụ father should celebrate no efusa abụ na should celebrate himself so ni anyị na-eme nta na abụghị ihe ọzọ ni anyị na-eme na anyị na-ayọ n'onwe anyị bụ ndụ ma anyị na-ayọ n'ndụ mụtara anyị ga-anụ ma na akamụ ha ya bụ nna anyị te nna anyị telile ayọnụ nna anyị bịa ba Amalegas ayọnụ na-achị ayọnụ mọkpara eze ndị anyị na-arịọ bụ njọ pụrụ n'ifu na ya akwụrụ n'azụ ego nwa ogologo ndụ na-arụsiri ike ala Amalegas na ọbụla bịa nara anyị ọjị taa ala na-achị bịa nara anyị ọjị taa ala mọkpara eze bịa nara anyị ọjị taa anyị na-ayọ n'unu nta maka na unu mere anyị ga-adị ndụ n'ala dị ndụ eze chitoke abịa ma Chukwu na n'eluigwe obodo a na-akpụ n'ala anyị ji nugo ọjị asọgide arụ ọrụ aha ele karịma ahụ nwa ihe anyị na-arịọ bụ ego nwa ogologo ndụ na-arụsiri ike ukwu na ibe ụmụ anyị leme na-efu ha nọle na anụmaghị ọnụgị n'isi ihe nlele jide omenụ m hel na-asọ ọbịa nye ụmụ igwere ụgbọgụrụ n'ụgbọgụrụ emeghị na amịgode enyo so n'ọbịa abịa iji anyị joko ntana anyị ka ma anụghị na anyị lele bụ nna na Jizọs abịarịghị ya anwụ maka ndị ụka ya na ọbịa ya anwụ n'ụwa lile so na-aba na-eme ụka na n'ogonye anyị na-agịcha na anyị lele iyi ma anyị lele bụ nna ma ụmụ anyị abụgide ya ruo mgbe ebi ebi site n'aha Jizọs Kraịst onye nwe anyị. mbụ na ha mbụ Barrister Jude Eze ọmụ bụ n'owu marachi echiche ji ama mbụ iche nweza defi mba just like ihe ikwu mere obu juru m ahụ nta maka nne igwe anyị bụ igwe atụmatụ na-ewufute n'ihe gbasara na-achị kingdom bụ atụmatụ na-abịa spiritually for him mụrụ hom nọ otekere m ọ na-awe mgbe ọ sị na ụka m na nke nta na-aja celebrate in a special way ma anyị mara that na ihe gbasara nna bụ ọdịnala do na gboo metụ ebe igwe nta ya bụ Igwe Raymond akọ nwere nna ma nna ya fụrụ ọsị na ya recognize ntara agbanyeghị ya na onwe ya ga-abụ onye nna
na nwere ndị mụtara amaghị ka dị ndụ. So the idea this boy ma mụ na onwe mazụ n'owe kwadoro ya nne anyị mere ya na anyị ga na-enwe more enlightenment. Then mgbe abụla enwere this misconception nye na-efe anya emega abụghị n'ụzọ ụka n'ọbere ihe bụ ọkpakpa ya bụ. So he is changing the trajectory and all this boy for purposes of awareness. So na mụ na onwe ya na-eme nta juru mee ọkụ maka ha memụ si anọ maka na anyị mere ọmụ ha na-ala anyị batara ndị anyị ji okwu na ya agọ nna anyị ọ ikpe na anyị ekpere sọrọ anyị na-arụ ma ọ na-agawanye ndị be anyị na anụ nwere nna bụ nwa anụ. So na igwe nwere nna ma chọrọ ịrekọganize onwe ya so nna recognize kwụma ndị mụtara ndị nna. So it's a thing of joy and we have to key into it. Ekele Yes, solution and assessment. Yes, mgbe anyị nọ na mbụ n'ili Kasmia akọ mụtara Igwe Chinyere Ugo ya bụ Igwe na-acha Amalla. Mgbe ya bụ nna m biri ezigbo ndụ, nna m jidoro anyị oyi, nna m mụchiri anyị ike ka ọ malite na ọ mụtara eze mgbe m ga-abụ eze n'azụ ya. Ana m ekelesi ike na ọ gbara mbọ n'isi ụmụ ya niile. Ana m ekelesi ike arịọ Chineke ma ọ nabata mkpụrụ obi ya na ndị ụkwa. Arịọ Chineke ma ọ bụrụ onye chizuru echizu na mgbe ọ nọ ma ya na onwe onye nọ n'aka m ga na-eneje n'anyị. Nta bụ ụka nna, nta bụ anyị na-agọ nna nke anyị nọ izu ụka. So papa anyị ka na-echeta gị, echeta na ịmụrụ mụtawụrụ ndị bụ agụ maka na nna anyị bụ Jizọs bụ agụ na anyị na nwaanyị bụ obere agụ ma abịa bụ eze ụwa niile ma anyị bụ eze. Ege mụtara eze ya na ege n'ụwa bụ agụ na nta bụ mbọsị ụka nna. Ekpo m ga-abada onye na-ekpo nna m ji flawa a na-atọ n'ili maọbụ enwere na-efu n'ụmụ nwere anwụ na-emechite na anyị bụ ndụ ndụ n'ụgbara mechi mechite na anyị ofu akele karịma ahụ nwa ihe anyị ga na-afụ bụ ihe ọma na ya afụkọ gị ihe ọjọọ na ọmjọ ọkụ n'ifu na ya kwụrụ n'azụ. Anyị anwụchukwu oge ugwu n'uche ya anwụchi na anyị ji anọ rime ezigbo isi nka ga na-akọ akụkọ na papa m nwụrụ na 70 something ma anwụ na ebe 100 and ma ọ ma anyị jọkwa ya isi nka na anyị ga-erisi nka chi gosiri anyị ike. Anyị nọrọ n'okpo lata dị mbọ mụ n'ụlọ na-ekwere ma anyị dara ajịja n'ụzọ abụrụ ụzọ ala Amalla ka onule gwara nya kwasa anyị kpakpọrọ nwoke ma akpọrọ nwaanyị tendo nọ n'ụlọ tendo nọ n'ụzọ ije. Nna lele nọ n'ala Amalla nọ n'ụwa lile na m ekele unu ntana ayọ n'unu meme anyị na ayọ n'onwe anyị ọbịa na anyị na-ayọ n'unu anyị na-ayọ n'onwe anyị. We are celebrating ourselves and celebrating every one of you. Site n'ike nke Chukwu. Hello, nwa benu how Kasmia nwa akọnu ma ọ na nwa gị bigwe hai ya bụ Igwe Raymond emenika akọ nwa gị mudochegoro were echichi mee ma ọ na ndebe aka gosi n'echichi nwere onye ọ na-ekweshi ekweshi ma ka anụmanụ ga-azọ na ndegedegede how ọsụmụ were gara bekwa ime n'ugwu nuo hai ma ọ n'ihe ile nọ n'ụwa nwere ka eji ese ngamnya gbogbo nga na asị na ọ bụ eziokwu na anụmanụ ha mma nọ na anụ m ekele gị n'isi enu ma ọ na-eka kwuru ọta bụ na-ekpolire ekele nga na ayọ na ayọ na eze ito ka bịa mụ do osimiri n'isi ma ọ ogologo ndụ na-eshishi ike ga na asị gị na rajo wote nugu gozure tututu jere turi a na-ejere na ihe na-efe mmiri ha sị mgbe ka onye onye na-eje n'ebe abịajego ya bịaju kwu ya Muza abụrụ ụzọ m ime ọgụnụ ụzọ m ya anaghị echi na-echi mmeri anaghị eke n'ịmụ onye ka onye nye na-eche n'echiche ọjọọ onye ọmụvuru ụzọ lara na loigede ahụ heshana nọ na anọkwọtara n'ihe ọma na omorierigbure n'ihe ọjọọ
Hasim gimbe menu mi aga ekpuru nwa na akariri nari nwa no kotoro. Ugbabu no tobo na mi no haileli. Munyi nezo no gbenye zo na gbenu. E tari aja ngre ka munyi onyo meze wo munyi. Ngana siga na manya no nekleshe ni mugiki. Kur na makono. Mahunoni na no liene zoku ba dagare ziko bokoro wo manida. Mubonu. Hai. Mocha kiri do ma boma no na gbe kiri no nwe nu gbo. Mu na edo no juna bakpa no wine. Hai, mahuna lezike si mu wore garaje rire ni. Me ba bia mem wo kle me ni won na kle bugu no ni junu we ho keri. Ndamma. Unu chedora anyi ndu. Ai, wayo. De banya no.
unique way. It's a strange to another that we celebrate our fathers today in a unique way. It's no longer going to the church alone to celebrate them. Yeah, we are going to celebrate our fathers, our elders. So all the fathers all over the world, happy Father's Day today. Happy Father's Day. We love you all. Happy Father's Day to all the fathers in the world. Ntabu kanna. I got a mayor God. I got a mayor God. I got a son of Zuka. I got a man in Naya. The man has a good nine. You are very token. Anything on any envelope. You go jar Karima, the 1 million naira Jana and Bekunif. Makanuma de Ba took Kumbena, honestly, we a gift. But the hand of now, we hear doy in the hoy. And the two of them, Bronya, my father, but my father don't do. Men come here and Azambo gas no more Casmiaco. So that means Uguan will be my father. No. Eh? Nehana Bonabo. So I just want to give them token. I still have other package for them, but maybe visit here at home. But them being here this morning, that's what I mean here, little envelope, and I will still go and visit them. They are good people. He's a strong man. The only thing you know that man. Also na ya anoputego also anoputego so I'm presenting this envelope to the two of them. It's good to celebrate people that are good, to appreciate them. Presented this token envelope to Nai Atagbari and Chijioke Ozoko. Igwe nna anyị ịnụrụ Igwe kwuru o jee ha na-achị ikikere Chukwu nyere asị Igwe umerachi asị na ya ji owere nọ n'envelopu na ọ sị na ya ji akwado ogo maka mbọ ọlị na-agba na umerachi na anyị mara n'ịnọ akụkọ ịkọma na anyị na palas a gbasara umerachi na ọ mịtara mkpụrụ ma aka na amịta ọsụmụzumego ozi nara ịhụ umerachi Chijioke gị na onwe ogu ọsụzumego ozi a gị mara na anọ Igwe mara na ịnọ na-agbanyeghị n'ihe ede nwa ọcha ha na ọdụ mgbe ga-atụga ya na ekpere anyị lem na na-achị ya dọị mgbe ọlụ na-agba na na-achị na ọ bụ nwa onu ede nwa ọcha bụ o jigodo na nke ekwu n'ife ụka darụ Igwe onweghị nọ n'ime enufu nọ n'ọbụ mmadụ bụ n'ọbụ ọbịa ka m mkpa na anyị na-eje n'ubi m ubi n'aka karịrị ụyọ n'ọbụ na mgbe isi wote ọha gị na eze itoka abịam ala Amalla ala Enachi ala Umezamala ala Ụmụọkpara ndị isi ndị ogbodo ndị ụmụada ndị ọgaranya numemo ọbawajede na abawajede na ya nọchi ebe ihe gịchiri ụzọ ya kwụ mme ha na ọ bụ Igwe ochine nwata ọ ga-abụ Igwe nfo ọ ga-abụdo nshi Ụmụọkpara bụrụ nshi Amalla ma abụ Igwe ọmụmụ ya bụ nke ya isi ka bụ nke ya o ji ya azụ ụmụ ya akọkọ gị ya ma bụ nwa agbọghọ amụta na ọmụkọghị ụmụ na ụmụ na-amịrị ọkụ n'ụlọ na ụmụ bụ mamụta ọkụ na ọ bụ nwa ọbụ ọmụta o wee nya gwa m okwu na ọmamara ogologo dị na-arụsi ike okwu m adịghị ọtụtụ na afọ m ha ọzọ na ọ bụrụ ochi eze itoka abịama gobe ọ gadị n'aka na eso Raymond akọ na ezinụlọ ya kwanye ụzọ mnyi si ka na abụdo mbụ ụzọ mnyi n'ihe ọma ihe na-efe ọchị ileka
netoje nwe ọrụ oyibo ọzọ ọ bụ otu kwete n'ebe ma na-arị ya akwale n'ụzọ nkụ na-echije echijo ụzọ m isi nka ezinụlọ ya isi ya na onwe onye na isi ụmụ na-echi niile na isi ukwu na ibe niile ọsị ya dịrị onye ọmụdịrị ma ọsị ya dịle isi bụ onye ọmala ya bala esha eze itoka isụraba onye ọmụ na-ekwu na ọba echiji ọwa taa na ọba egbebere ugoberi bụ ọnọ na ngwere niile ma ere hụ n'ala Igwe Raymond akọ ọ maghị nke hụ na-arụ na ọ bụ n'ụwa eze itoka bụ ọmarụ nke hụ na-arụ Igwe Anje menonda na ntana. Obinigwe daro. Eze choke dar. Me na ba ba ntana. Okwa ma ja ba je ujala. Ezu no hana kpa na kpa me rajo. Obinigwe cho ogologo na ike na ha Jesus. Amen. Abado yen webe. Amen. Dala.
Ogbod. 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 Anyị bụ mmogo ume na chamalegas bịara beg mgbe mere anyị ji abịa n'beg ntana mmogo na-ebu nna anyị gobe nna achị anyị na-afụ n'enye na-afụ ibe nna achị anyị na-afụ n'enye na-nta gbasa ọbụ ụka nna nta bụ Father's Day n'olu oyibo ya bụ ụka nna nfụ bụ ma anyị bụ ndụ yọma n'onwe anyị yọma ndị mụrụ anyị so n'ihe anyị ji abịa na mbe na bụ ma anyị bịa sị gị papa na nta bụ ụka nna na anyị na-ayọ n'Chukwu n'isi gị ayọ n'Chukwu n'isi ndị mụrụ anyị ayọ n'Chukwu n'isi amalegazi ayọ n'Chukwu n'isi na-achị n'ọbụ ya bụ anyị bịa n'mbe ya bụ anyị bịa n'mbe
So papa You get some jide na na-eru. so na anyị bịara ma ememe nego ụkanna ụkanna bụ ntọala Chukwu tọ na anyị asị omenala anyị nega anyị na-eme na Jizọs bịa nwụ n'ụwa niile ma ụwa niile mfe ọ nwụrụ na ọ gụtara gị na onye na-adị iche ma onye na-adị iche na ọ bụ anyị bịa selibreti gị anyị bịa sị Chukwu dara na onyinye ezigbo nna o nyere anyị so na anyị kpo abadana n'ọba ekwa iji ekpuchi oyi Again. ma nwere nwanyị nwe ego nọ mbe Ya onye ejiji akwa Uchaba. ma ọjị na bụ m iwe ogomana ụmụ gị lile ndị umenachi ndị amala gazi menefe ha nọle ma Chukwu gọzide anyị ma aka ele karịma ahụ nwa ahụ n'ọbịa bụ anyị bịara na anyị bịara ma anyị si Chukwu dara isi gị ma anyị si Chukwu dara n'ihe lile ọ na-eme Chineke dara ogbo Amalegas anyị be na-achị ma anyị be na-achị n'ụfụ anyị bụ na anyị nwere Igwe Raymond n'ụfụ anyị wotere si n'ọbịa ya nakwasị anyị anya ọ na-eji anyị eshi oyi ma ọgụ Chukwu ndị mezechitoka bịam n'ọbụbe na-achị nle nọ onye ke ọbọgaranyi anyị anaghị achọ okwu anyị anaghị emesi mmadụ nke ụwa kwụrụ ụwa na-eji anyị ama eto ndị mezechitoka bịam mgbe ha nọle iru na azụ njọkwu n'ifu ekwuru n'azụ njọkwu n'azụ ekwuru n'ifu onye anyị jeta ụzọ ije anyị pụtara ụha anyị anaghị emesi onye n'ọbịa bụ Chukwu ji je ka anyị ọbọbịa sị na anyị bụ mmadụ ndị udo n'ọbịa bụ eji mara anyị eze Chitoka bịam bukonu ha na nọ ije nunu bịara be m nta onye lelakọ be m ji enweta ngọzi nta ihe na-efu onye na-ero na onye na-ejewu isi ejevu onye na-efu bịara mbe na onye na-ero so ọgaraga na ha na ọ bịara adịghị oyi na ọ bụ ha na Chukwu alamala na ji achụ ọsọ ya na nọ onye na-emara onye na-efu na-asụ na-achọ agakọghị n'iru eze Chitoka bịa ma ala amala na buko onye na-efu na-ero nwa na ebe a njọ ala amala na buko na ọbụghị ji oche onye ọma onye anyị bịa asị amala na-enta bụ mbọsị ụka nna ma ụmụ amala bịa ekele amala so na-enta bụ anyị ndụ ka na-agọ nna
nke a nụfụ na-eji agụ nna n'oge nwesa na ntawa asọ bụ ụka nna ọrụ anyị bịara ma anyị yọma anụghị n'ọbụ emuchiri anyị ike onye mụtara nwa ha gbụga anyị na ụmụ ya ya bịabasị ya na bụ nna so na ya bụ ime mara na ịbụ nna anyị ma ọ bụ na-asọ bụ onye ụmụgburu gbọgburu n'ego na ọmegide ogbo ọ bịa anyị bịa ya bụ ije ekwa na bụ ekwa anyị ji emene gị ụka nna asụ nna anyị o nwere nwaanyị nwunye nọ mbe ije were akwa ma ọjị na bemiwu ogọmana ụmụ gị amala gazi na-achị egari na ifroka ọhọ ma anyị gada n'iru akele karịma ahụ nwa ogbot ala ogbot ala ọhanụzọ ala nọ ọhanụzọ ala nọ Raymond ifutala gị ihe asịmgị na ifutala gị amala gaga na ijoko ya ga onye na-echeta ibe bụ onye Chukwu ji agọzi n'ọbụ ịgazi were oje taa amala were oje taa ezigbo amala taa oje lologbo taa oje lọlọ taa oje ebonyi taa oje na ije na nwa m bịara nta abụọ na-emeghe na agọ na nke ma ji agọ agọkwọ ma agọ ọgọkwọ ma nke m na-agọ n'ọbụ omume gị ibe abụghị anyị n'ọbụ ihe ile m na-agọdị ngọ mbụ bụ isi nka Chineke nye gị isi nka n'obodo ya bụ mbụ ya nye gị isi nka mee izum mmụgọ n'ọbụgọ gị iji apụta uche na na-eche m bụ na ya sị m gị na ifutala gị ihe n'ọbụ ifutakwa m biko ndị be anyị yọkwanụ m anya to na amụshe bụ ọhụrụ ji ihe bụ ọkwanụ m mana ọ bụ n'oge mbụ ma abụghị n'ọbụgụ darụ ịkọtala ego n'ọbụ oje na ọ bụ n'ọbụ ha na-abụ ma ya mma n'ọbụgụ na-eji kpota egwu ya bịa be m ebe egwu joko gbogbodo amala mgbe ebe egwu na-abịa a na-ebute n'ugwu ya ọbanyị vere amala ọbanyị vere Chukwu nọ n'eluigwe Chukwu ga-egozi anyị niile Chukwu ga-egozi anyị niile ọ bụ anyị bịa ụwa anyị bịakwa ọma ya ni ma mi bo wa tu mo wo biri me kereke ba ba ha na se na bu wa ta kiri ni o gara ine be manu o mo ne wa gi gwe hai igwe so ma da ga resi ko bo koro wo manida mo biare ma je meme nu na u ka son de no ma nya go shime nu na no mo ne na ma gu bo shi je ko ya si shi ye je lu gbogbo obu no bu dige so mo be dure no mo nu ko shi na mi ga gbe ka ko e sha no ma bi hezu be ga sha gbe no ji no ni pa mi ga wo wu ta ba no ne pa mi zenu zere o ma se ana egbo mu no do yi nu o mo ne na mi ma lu ba jo gbo na nweze nwota nwo se nwa nwa agiri nye nwa chiri ba shi ora ka chi me ni shi oga no ma no hama o piki e ba nwolega ba gbali konu o be to me na bia nwere shi na bo be wo chi mu ne ka gede oga hu polire no nu ne chokere de kede nunu mo ne ga ne chi no biara ja ni chokara na ligbo ko pa gi pe Yeza ito kechedore numugo tututu jere turia ne jere nigunu hangana suno shijeja keflego menu wa gbogbo amen ihe anyị na-anụghị na show gbali ma ọnọdụ kanem bomna mengwiri egwu ga aka n'ihe o no ma ime itere dị gadagba nya ahụ nna m ni bi telego
ekpere m n'isi ndị be gị bụ eze itoke gọzimenụ m ha nụọ ụmụ na m bụrụ ihe eji ametụ n'ụwa mgbe ha eji ebetele a ga-eji ha kụzi ndị ọzọ ike nke gadagba anyanwụ ndị be anyị ka ọ bụ na ọ bụdị gị họmụdịnụ mgba bịara na Amalla gazi obu n'ugwu Ekenu Amalla gazi ancient kingdom na-eme eze bọnụ mụ nwatakịrị na ọgaranya n'ebe mma nwanna m amụmada gara ezukọ bokoro ọwọmanida mmụọcha kirikiri kido ma bụ manụ na-agba ekiri n'onwe n'ụgbọ mụnwe na-edo n'oju na bakpa n'ụwa anyị na ma ọ na-edebe aka ọ na gịnị mere ndebe aka ọ nọpụrụ ọsha jedekwa n'ụgodo ha jere na nta na ga-egbute nanụ ma nke mgbe ti nwite gbaite ma ọ na-abụ nwatakịrị na ihe ọgaranya n'ebe mma ọ ga-abụ mkpọlire ghara ma ọ ga na-emenụ m ka mmanya mmemme ahụ dị ụtọ ma ọ na-abụghị m John jee n'ọnụ ma bụ ma ọ gịnị ma ọ dịbe aka ọnụ orukpo na-eje n'efu ejighọ na-agwa na onye ebibu ụkpa ma onye ebu ujuru ngana-asị na gịnị mere mmọgụ na-eji ejeje kpolire eje agbanụrụ ma kpolie mmaga ya ejidi n'ole ọ bụghị anyị ewere nke anyị ji gara dị n'ugbo gboo ya nụ na amaghị na kpakpara ala eze na-emaghị agba na anwụ ọsọ mụ were ga mechie egbe mmọgụ na ka ụwa arụgudere n'ọnụ gị ebe nneta chaka chaka nwa ebe ọ na-eme ya na asị na nkịta jọsa achụ mgbada jokoji agbaju ọsọ mmọgụ na ọbọchị chukwu kere mgbada bụ ọsọ bido tere mbodo mgbada jọsa ridugbudu ha ebe onye ọmụ Kor. Baron. Nna m kwụ na-ekele m ike. Ogbon ndị na-alị na-afụ nọ mgbe na-abụ ụmụ gị ma onye anyị nọ n'obi ya na mgbe n'obi onye isi ụmụ ọkpara eze na lumenachi Amalla gasị ya anyị ji abịanụ mgbe na mne nta bụ ụka nna ya bụ mbọsị ndị ụka na-agọ nna nke ka afụnụ na-emere n'onwe esa onye mere anyị na-agọ emenu ụka nna n'ịma na Jizọs bịara anwụ na anyị niile ọ nwụdogo maka ndị na-agọ onwe esa ma ọ nwụdogo maka ndị na-agọ eju ụka
na ọ nwụrụ maka ọha lelele ma anyị lele bụrụ ndị gị ma anyị bụrụ nna so na anyị bịa n'ụbụ ma ememe gị ụka nna na nta bụ ụka nna ma anyị ọma na-eze jite oke n'isi maka na Chukwu kere ọha lelele so n'ọbịa anyị bịa n'mbe na mgbe anyị ji abịa nwere nwaanyị nwunye anyị wetara anyị bịa bịa eweje ememe gị ụka nna ihe ọma anyị wetara bụ ekwana ekwuje kpuchi oyi asụ nna anyị na anyị fọrọ gị n'enye ma anyị ma na ego na oge fọrọ anyị n'enye ma nwere nwaanyị nwunye nọ n'ime na ọ bụ ya bụ iji akwa ya ga-akala ego ọya ma ọ ji na mgbe iwe okpome na ụmụ gị lelele ekpere bịanụ nọ n'ụlọ tendị ga anọghị n'ụlọ ma ụka nna ọzọ jejenu ma mbọsị anyị bụ n'ụka ji agọ nna ọzọ jejenu karị mone anyị na-eme nta na anyị na-ayọ n'ogo ayọ ndị mmadụ anyị ayọ ndị nọ na akwamata ndị ji ndụ bụ ya bụ ndị mmadụ anyị n'ụwa na lelele n'ọmiwu okpome na anyị ekpere ma ihe anyị na-eme gaadị ma ahụwa na aka elekarị mazi ahụwa n'aha Jizọs Alan ụmụ na n'ụgbọala obodo mekparịsị n'ideke na-enachi ọkpara amalegaz bemikodo na-edam amalegaz gbugweke ọkparịsị enachi anụ bịa bọgara yunu gbogbo mekparịsị n'ideke unu onye ọma m ya nweta ka anụ ji n'isi kene ha Jizọs ka na Chineke bụ ekele ihe niile na Chineke kere anyị mere anyị ma Chineke na ike na ọbara Jizọs ya gozi unu anụ bịa be ọgaranya onye isi mekparịsị n'ideke ya gazi unu anụ bịa bọgara ya sogo debu na bekele anụlakọ kpọkpọrọ n'eji ajụrụ na onye ọma m ya nweta ihe na-eme nke ma wee jọrọ n'ọdọ ma eme nke ji ọjọọ na ka mmadụ na gara ka a na-ekwu emenu taa mkpafe na anụmebute gbadaba alatala gị be mmụọ nwanna m hai ọ bụ ego bụ oke ahụ nwa akọdụ nke ọ bụ na ọ bụghị ezi nwa okpe gbanwe ito nwa origha na-ekeleshenu m gị ike ha gara seze ito ka bịa m do osimiri ya anya n'isi gị nuo maka ogologo ndụ na-eshishi ike nololo mọgụ na nwa gị igwe titere m mkpu sọmade gara zukọ bụ kọrọ ọwọ manida mụbe dukwuru ejekwure na anụ ma ajekwido menie ha masị ya na mụ na imedogo mọgụ na rila na eshinu nwari mere abụba na akpa anyị adị ka ọ bụ na ọ bụ gị ezi ha ogbodo ha ga na-ekele eze ito ka bịa m do osimiri n'isi gị mọgụ n'ochi tukwu na-ata bụghị mmeri n'ọbụ echichi shi na chi mmụọ ha gara eze ito ka bịa m do osimiri anya keteke mọgụ na ndị be anyị sịrị kama ọkwa jeri m ọrụ sọ ọkụberi ire n m ọrụ mọgụ na mba ezukọ bụ okoro ọwa ma anyị dakọkọ ọnụ ma na-ejighị m ọkwa gọọ mma n'ọbụ ọkụba m ji ekwu inu ndị chi m ndị be anyị webe ọ na-eme dị na-eme ha na seze ito kechedo ọrụ enumugu nuo ha ya nwa gị wotere ekwa bụ ekwu idomenugu eze ito ka were ekpuchite gị mgbe ndị iro nọ ma n'ihe na-efe meka ogo onye ka onye nye na-eche n'ihe echiche ọjọọ onye ọmụ vụrụ ụzọ lara na ala oyi gedegede etọkụrụ bụ ya arenugo ekozi osegbe ketere n'ihe ihe ọma ma orieri gbure n'ihe ihe ọjọọ nkwọkwọtara n'ihe ihe ọma ma ahụhọ tara n'ihe ihe ọma ha gara sụmụ gị ịmụla mgbe ha nọle o eze ito ka mmemme na ha bụ gbabụ n'otobo na amị na ọha ileri munyi na-ezo n'ogbenye ezo na-agba enu a ga-eji ha metọ mgbe eje ejebe telenu gedegede ha gara sị gede nkụta ọmụ nọ n'ihi na-ekweghị mgbadaba ṅụrị munyi ebe onye ome mọgụ na ọjọbe mmanụ m ka ọ dị m n'ọnụ ụmụadaghị m n'obi m ike adịghị m n'ekwo kor ata na azụ n'ụlọ
ada gara bụle hegele na ụmọnna gara chi m n'ezi n'ezi eze itoke bụ ya bụ jiji ya bụ onye jiji ma ya ji chichedu na ọ bụ nke ọwa arịgị gaze were ejido meghe ga-eji eheghe jenu ha na-asọ kpara eze mba m nọ na-ekeleshenu m ike ha na-achị kingdom na-ekeleshenu m ike mgbe ha nọle na-akpọkọ ọnụ m ha nụ ha bịara ebe nọkwuru anyị nara ekele ha ma na-ekele bụgwu na ọ na-ejunu m ahụ ka nri adagara m nna m kwụna ya ọnụ m ọkara ya ovute